Eze-Ana Ugochi tubelu. Odinana oraifite. Igade. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwanwụ chacha, ndị ogeri ga-adị front and back, ndị oche ya front and back. Fada sikara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Uru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, ebekwa chọọchị fa, okwu na ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme, ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ m nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an Odinana evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ Nkwọ, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ reasons why Igbo spirituality, Odinana Igbo, forbids child adoption. Part 2. Ma akọwalụ gị ihe niile kwesịrị ịma, why the spiritual implications. Yes, then ya maka na ndị ụka ọbịa bịara rie anyị front and back in order to promote their own culture. And I now may introduce what is killing us. I'm going to let's move yes. But before I get in, let's food and attack about Thursday, 19th of January. All talk I had Chicota Janine, actual, Mama January, this in the Friends of the Temple, and this in the Suya Jankoma, January. Talk at Chicota, and this is the Ebon in the only I know that temple. I get see the Guamangua. I get one of the teacher, the Quasaraka. Only over in Angodia. Monday, no, Bobo, you better I can. Don't worry, and then no, don't worry. Or to put them mad in the temple. On our 2 o'clock, and then what you do, Macagade. If you are dear Mamma, when I about to be a giver. I know that I go short, if you had a go with you. They are different, they for then will know money of your choice. We are flush here now. And then one that I go for. You know,
So ndị anọrọ nso ndị ọzọ ga-erichiteziri ọnụ ya. So tata anyị na-achịkọta ya ọsọ ndị niile ịma na anyị adịghị ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Yes. Then mana ndị niile sonyere anyị na aja later today, ọ bụrụ na anyị lụsị ọrụ, anyị ga-esendịrị ụlọ vidio ihe niile si wee mee na temple. Yes, aja niile a chọrọ n'isi ụlọ. Yes, anyị emego nke ụtụtụ, anyị emezi nke ihe wee sara aka dị ya mgbede na esendịrị ya sọsọ ndị sonye na aja ka anyị ga-esendị na dia WhatsApp. Mana ya adịghị ihe ọ na social media. Then ọ bụrụ na isonye na aja mana ị chọrọ isonye na nke Febụwarị, ndị na-esonye buku ya amarụgo ka esi eme. Ọnwegodi ndị buku nke Febụwarị ma ndị buku throughout the year. Na ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m 3 prayer request gị, email donation token to the account number. Echargizie m na WhatsApp ka m gwa gị more details I need from you ka e wee ike buku gị. Aja mbunye elu aja ebute ihe aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. I remember when I started. Aja ka m na-achụ, aja bụ aja m na-achụgbu uri onwe m. Yes, ọmụmụ gwa amụchụba anya m aja maka ibu n'ime elu. Mana emetaziere m ọtụtụ ndị mmadụ na-alament n'ọnọdụ ha dị very down. Wee kpesawalụ mmụọ kedu ihe a ga-eme, ewesị m mee ya okpuru ome ọdụ ọka more people join ya na-aga esi na ebunye ọtụtụ ndị mmadụ elu. I can tell you, I got lots of testimonies, but I want time for testimony sharing. Maka na ọ bụrụ ya ka ejikpọ m onye ọbụla abụghị onye akpọrọ ọrụ nwere ihe ejikwa ya. Abụ m onye nchụaja ya na onye mgbasa ozi. Yes, all double mission na njibia. Yes. O nwere ndị nwere ike na-eme ndị mana mụ na ụmụ my own way of doing work is unique. You don't copy anybody. Ihe ọhịa mmụọ gwara m ka na-eme. Then ezigo m ozi the other time, ozi m nwetara maka ndị na-akụ ọtara 2023 a si ọ bụgoro na ị nwere ego mana ị nwere ego ọjị ịgbata ọjị 8 ị nwere ike igote akwụkwọ bọtụlụ hot were ebe na temple ebe ya ụmụ nwaanyị. Ọ gwa na ị nwere ego hot nọọsụ ọjị ka ị nwere were bịawa. Anyị change lives n'ime 2023 a. Yes, echekwara ozi anyị ziri na the New Year Day gbasara arụ anụnwa. Yes, ọ ga-efavor ndị kwadoro ọfụma, especially the last half from June to December. Mana ka anyị gaba n'iru ihe anyị dị maka ya bịa. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, chat m na WhatsApp 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Echefuna na ụbọchị Monday na Thursday wụ ụbọchị anyị ji ekwubi okwu na temple. Yes, eji ya abịa for counseling. Mana mgbe ọ bụla ya abịa na ebe m, ana m adị very busy. You must book an appointment. Don't just come to Ogbuefi house. Openly your affair. You got that? Especially when you want to go eat a lot in a hotel. Maybe chill for the next day or later in the day. So because of that, for sure when I had it booked up. When I thank the gods, therefore I got a this of power at temple. We have a video. I should do. Basalo, the rejected staff of what? I was at this gentleman yesterday. Yes, you shall get all the actors and the actors have gone back to their base. Now, I can tell you, if all things are equal, yes, within 2 weeks' time, by the end of this January, yes, I get Messiah, I Messiah did. Yes, over the Messiah, I can tell you from now till ending of this January, my fans will be the first. Makarano go to the only movie before. Yes, because I actually the original. Now I get a promo video. That is the promo video art. Yes, I get those of post on the last day. That is the ending of this month. Yes, maybe in less than 2 weeks here. What I did my fans get both on what's here. Now YouTube and Facebook. Our social media.
Then maybe by the first week of February, the video will hit the social space. Yes, gradually. Because I got the YouTube, I got my Facebook page. Then as time progress, I got my DSTV and rest of them, so that people will watch it in their various way. But I can tell you, as my fans, you only have the easy watch here. Yeah, guys, yeah. So I love that on Monday and Thursday was I were canceling. Yes, but Thursday in Camp Richard for Canon was I at Chicota. Here was a large action on one. Then I got any issue quite jibia. Issue quite you have your robot. Reasons why Igbo spirituality, Odinana Igbo, forbids adoption, child adoption. Yes, I'm gonna. Igbo spirituality, a spiritual movement that pays more attention to values and moral. Ibro onye kpọrọ onwe onye ọdịnala mana ị na-eme mmekasị. He pay attention to the spiritual values, the core values, high morals that forget it, you are not serious. You might hear self-acclaimed ordinary person. What are you? Yes, I hear you. Makanuno, ada adaba, garuko. All you can do. Yes. So Odinana pay attention to basalo morals and values. Come on, that. Can see him or where married him. And they see him. Where married him again. Nation book. Ega for ebe Chukwokike. Now, the Israel. Hanu nandem brozo. Yes, all Chukwokike can mother in mana nkụ dị na mba na-egere mba ndị o nwere instruction o nyere agbụrụ ọbụla. Yes, agwara m gị na in moral values Africans are on top. O wee gwa ndị Juu sị ha nụ na ndị mba ọzọ etu a ka ọ dị n'ọdịnala Igbo gbogbo mgbe eziri ukwu gwa. So mgbe a na-agwa gị ihe a ịma ihe kpatara o ji gwa ha etu a ka ha ghara iweta immoralities, agwa iko nke dị na agbụrụ dị iche iche nke melụ na ha melụ na o nwere ihe o mere. Ịma na ihe ọjọọ gba arọ ọ bụrụ omenala ọkwa eziokwu. To avoid that, o wee sị ha na o nwere ihe kwesịrị ijikọ ha na ndị mba ọzọ ọsọrọ ha trade-wise maritality, that is alụmdi na nwunye ha nọ na ndị mba ọzọ maka na ha ma the implication. Ịnụ ndị mba ọzọ ndị amaghị Chukwu, ndị adị asọ nsọ, we bring is contagious, we bring distortion in the value chain. Onya kwezigbo ha, I just summarize here. Now, n'ọdịnala Igbo, ihe kpatara ndị nna nna anyị ha ejikwa ndị nna nna anyị ha the gods are wise. Ejikwa ndị nna nna anyị ha emere ụdị ihe na-etu a ndị Igbo wee na-asụ ya wee na-eze ka kịdịkpa. Ịma ihe ọ bụ hụ na agwagodoro health na-agwa with the health implication, gwa the spiritual implication. Can be the health implication. Health implication enwere ihe a na-akpọ blood compositions. Mgbe ị ga-eje gota nwa ịfụ na Lagos, ị mara onye bụ nna ya, I mean biological father. Yes. O nwere ike nwata nwaanyị ya mụrụ nwa na be ụnụ. Yes, na be ụnụ. Yes, na be ụnụ. Nwere ike ọ bụrụ na o jere Lagos ije ku nwa ma ọ bụ na o jere runs.
ma ọ bụ na ofu onye ofe mmanụ bịara ịlụ ọrụ na Second Niger Bridge wee go ihe nkwọbi wee bụrụ azụọ ya o wee dị ime. By then ọ bụrụgo the genes and the ihe so the biological father, the real biological father. Oh, go blood link with that on your man. Every sickness, all your but I don't know what you're all ya in as all your neighbor mother. I mean, those serious sickness, they contagious. I told you, on your blood line, on 1 year cancer, on 1 year and 1 year and car. Yet, you are tres, you get 3 year bloodline. Come on, what? Nwa we dey golu dey for na motherless baby home. Nwere ike ọ bụrụ onye ofe mmanụ ọ bụ nne ya. Ọ bụrụ onye na-akpụ isi ala bụ nne ya. Maka na ọ gbara chip a na-eme adoption, ịma the bloodline nne na nne ya ma ọ bụ mmụọ so ha na. Okay, abidogo na atụwadị ịma the blood ịma ọya ndị line agbụrụ aha na aya be nne ma ọ bụ nne ya ịma. O nwere ike ọ bụrụ AS. O nwere ike ọ bụrụ na agbụrụ gị n'ọwụwụ ekwuru nwe throughout. O nwere ike nwụọ ya a na-aya na the bloodline nne na nna ya nwere mana isigo n'ụzọ dị etu a kụbata ya na agbụrụ be nna ya. Ka m kwụsị ije gbasara ọya. Etu a ka ọ dị na spiritual life. Mgbe gburugburu o nwere agbụrụ na-aka nka. Yes. O nwere agbụrụ ka m gwa gị mgbe ezi dị n'okwu ụkwa. Mgbe ezi dị n'okwu ụkwa a na-achọ nwaanyị a na-asị ka achọ agbụrụ ezigbo agbụrụ a ga-ejezela agbụrụ. Ndị ahụ na-achọ nwaanyị bụ ebe ụnụ ọ bụrụ na bụ ụnụ ka a chọtara ya ezigbo nwaanyị abịara izere agbụrụ ya ọ ya abịasị ya maazị na anya na nwa ya ezinụlọ ya chọrọ ka a bịa zere agbụrụ be gị maka na agbụrụ gị agbọghị amaka. A na-akpọ ya ịbịa zere agbọ ka ịbịa tapụ blessing si na agbụrụ dị etu a site n'ije ịbịa ije di. Ị mara mgbe nwaanyị na-abịa ije di na mmụọ si be nne ya na-eso ya abịa. Ha bezie mmụọ dị be nne na mmụọ dị be nne n'ebe ahụ ọ bịara ije di nwee harmony. Ihe nwa dị iche iche ọgwụgwụ ihe dị iche iche a na-eme. Etu a ka esi anụ mgbe gboo. Mana ebido pụwa ọrụ oyibo. Nwoke na nwaanyị fụ na Lagos anọ ebe ahụ si na ala ekele gị afụrụ gị n'anya asị na anụ a na-abụsị ụmụ. Ihe nna-achọ ịkọwa bụ na mgbe gburugburu anwa Igbo spirituality pays attention in moral value. Asị ka ejezere agbụ na agbụrụ nwoke a na ha bụrụ ndị ori, ha bụrụ ndị ama, ha bụrụ ndị ekperima, ha bụrụ ndị nsi na aja. Ihe a ka a na-akọnsida character, high moral values ka a na-akọnsida. Ịghọtara ya? Mana mgbe ị ga-eme nwa adopt ịma na nne na nne ya ọ ndị mkpụrụ mmiri ọ ndị mitụrụ onwe ha n'ebe a jere ịkpọ mkpụrụ mmiri. Before you know it, abrowse amụta nwa onye ka ị ga-eme adopt. Ịma na onye Igbo ịma na ndị na-aṅụcha nkwụ dine na gota. At least agbụrụ m adị m sure I can beat my chest. I have ndị na-aṅụ nkwụ. Yes. The highest alcohol working once in a while, working once in a year, was some years, man, alcohol at all. Simple Punjato, but Nile, and not all more. Was well, 1 year, I don't say, I wrote to 1 bottle of beer, maybe small stuff. Once in a while, my father, when he was alive, I bought my father, no, 1 or 2 bottles of beer, no, never see. Okay, only came in water that beer, that small stuff. But all my uncles down to our Obi, one of them the show now waking with 3 bottles at the city. I have run the top. But no one I brought down one. Probably hold as long as the hard at the gutta. Manon would have borrowed now which I had a gutta. At least if only I'm one a boy and my neighbor. It's why any would have marked in the Kumana Buya Burage Malande. Now, we just go down what I can in the name of adoption.
maka na eji ime adoption gịnị reason bụ na ị chọrọ ka irubere okpukpere iwu nke nzukọ that forbid gị lots of things. Therefore, iwe si ya wee je kota ofu agbara ebe ọ na ịkota iweta ya wa agbara ọgwụgwọ gị na mgbe ị baziri dute onye ekperima amụta ya ọ bụrụ na nwoke ọ bụrụ mbụrụ ọba bụrụ onye oshi bụrụ kidnapa bụrụ onye mkpụrụ mmiri na onye Igbo ọ bụrụ nwaanyị ọ bụrụ nsgel bụrụ ashawo akwụnakwụna ọ bụrụ ihe ga na-aga dọtara ya na ịkpọta ya family ụlọ ọ ga-distort the family line. Ọ ga-awụ a debt to the family moral value. O bute mkpọrọkọ ọnụ na ngwuru ahụ as time goes. Maka na ọ ga-amụ were ọbara oshi na ọbara Igbo na ọbara akpụrụ mmiri wee mụọ ọ ihe niile a ka ndị Igbo na-eme afọ ya. Eji ime mmadụ asị mba na ya ama eme ihe na ya chọrọ iweta igwe share iweta disgrace to his family. Mgbe anyị nwere mmụọ value Igbo na-asụ ya nsọ ọ bụ na ịmara ọ dị abata na ụfọdụ ndị Igbo ozigbo onye ọdịna wee kesị na ọbara ya na-atụbe mmadụ na nwere gịnị ka m na-achị ihe chọrọ ikwu maka ya bụ na ihe kpatara ndị Igbo ji forbid ya instead ọ bụrụ na di na nwunye nụrụ di na nwunye mana for one reason or the other enwere ike ọ bụrụ na ha adịrọ compatible medically or na ha adịrọ compatible spiritually na-enwe spiritual makana ihe nwere ike ibute childlessness is either not the medical error or na-enwe spiritual error nwere ike ibute elu mana enwego many cases mmadụ na-abụgara etu a nọọ years amụtara nwa nke nwaanyị n'ụgha dị mụtazi ebe a mụọ mmụọ nwoke nụọ nwaanyị nwụọ enwere so many things cause ya na achọbụ ijebe into details today mana enwu na enwere some kind of spiritual compatibility to some level o nwere ike ibute amụtaghị nwa nwekwa ike ibute amụtaghị nwa nwere ike ibute tụrụ iyi ụwa out of life mere attach the mmadụ na with two character involved and so many other things nwere ike ibute nkwa ndị health challenge mana ọ bụrụ na health challenge mgbe gburugburu bụ eze dị n'okwu ụkwa enwere ndị na-enye ọgwụ di na nwunye na-achọ nwa enye ha ọgwụ gbujuo nwaanyị afọ ọ bụrụ infection etriti infection gbujuo nwaanyị afọ nwaanyị adị ime ọ dị mgbe gburugburu so ọ bụrụ option ọ bụkwarụ na for any reason na-emechara ya nwoke dị mma mana nwaanyị emere gịnị adịrọ mma enwere many things enwere ike idute nwaanyị nke ịkwa nwere ike ịbịa ọ na-amụta nwa ịghọtara ya ọdịnala Igbo mere ya lab ịghọtara ya ka e nwere ike preserve the family high moral value. Yes, is allowed. Ọ bụkwarụ for any reason na ọ bụrụ nwoke na-alụ nwaanyị na-abụ yes because it takes both wisdom, financial capacity and rest of them imewu ya now o nwere ike ọ bụrụ na amụrụ nwa amụta ofu nwa nwaanyị ma amụọ nwaanyị amụtara nwoke ụfọdụ family nwere ike ịsị ka ahapụ ofu nwa nwaanyị ka ọ mụọ nwa n'ụlọ ọmụta nwoke ma ọmụta nwoke ofu nwoke ma ọ bụ o nwere ike jezie di nke ahụ ọ mụtara n'ụlọ abụrụ onye nbuchiri m ịghọtara ya is allowed ọdịnala Igbo now in the worst case maybe the man na onwe ya nụrụ nwaanyị ahụ amụtara nwa for any reason nwụọ n'ike ọ nwụọ nwunye ya nwa nwere ike ije nụta nwaanyị na-anụta nwaanyị ibe yes mana etesi eme n'ala Igbo gboo mgbe ụbọchị a ga-eje nụta ya bụ nwaanyị nwata nwaanyị ahụ ga-ene anya na agbụrụ ya agbụrụ ndị be di ya chọọ nwoke nwata nwoke agbara aka n'ume ahụ dị onye maka a ga-eprezentị n'ihu ọha mmadụ ịghọtara ya mana maka ihe na ya bụ nwaanyị na-anụtara ya na ọ bụrụ onye anụrụ ya nwa ọbụla ọ mụtalụ ya bụ ọ mụtalụ ga-aza afa ngwuru anwa ji anụta nwaanyị anwa yara ya nọ asịkọnkụbaị ịghọta na-ekwu nwa ọbụla nwata nwaanyị anwa nwaanyị ibi eji anụta mụtara bụ n'afa di ya Igbo mere ya ahụ ihe niile eji wee mechaa introduce ihe ndị a bụ ka a ghara inwe reason ga-eme ka ejerute external person
si na agbụrụ ofu onye. Ihe kpatara ya bụ na achọrọ ka nwaanyị a bụrụ ofe daa to prevent ihe ndị mmadụ kpọ kịta runs ịgba akwụnakwụna. Yes, maka ihe ọgwụgwọ na nwaanyị na di ya nwụrụ ọchọ ịmụta nwa dị n'elu nwa, ọnya kpatara eji enwe nkuchi ka adịshi ọnụ sọmbọdị amakwara agbụrụ ya na akwụ ya n'ezinụlọ na ya bụ lineage bụ onye na-amụta nwa ka a ghara ịmụta ekperima na ndị ori na ndị mkpụrụ mmiri na ya bụ ezinụlọ. A na-eme ya etu ahụ ya. So enwekwara ike ịkpọta mmadụ onye a maara agbụrụ ya ọfụma, mana ọ bụrụ ka a hapụ ya ka ọ na-efe daa, o nwere onye ya bụ na di ya nwụrụ, nwaanyị a ntọrọ ọfụ di ya nwụọ, ndị be ha si na agwa nwa dị mma na osi n'ezigbo agbụrụ. Ihe mere n'oke ofu nwanne di ya ma ofu nwanne ya a maara omume ya ka ọ nọrụ n'afa di ya na-amụta nwa wee mụta nwa n'afọ onye a na-eme ya eme. It's allowed. Ọ na-ahụ ihe na-adị open, ọ bụrụ ihe a na-ezo ezo. Ee, ka ọgụba anyị ndị Igbo na-eme ọ dị open, ọ na-adị anyị ama na onye a onye dị responsible. Ọ bụrụ ọgwa nke a na-enwe side chick ọ dị a na-ezo ezo n'ọdịnala Igbo it will be allowed. Onye ọbụla ndị ichie amara nọ etu a nkwekọrịta ka enwe. Ghọtara ya? So etu a ka ọdịnala Igbo si mee ya. Etu a ka ọdịnala Igbo si mee ya. To preserve that family value. Ka ị ghara ịmụta okperima ya wapụta echi ọ na-edent the family image, ma ọ bụ na-ebi ndụ ara akpa agwa iko ya ebute kọs ya ebute emechaa ọ bụrụ ihe mpịawa azụ, maka na a sị na a na-eji ajọ omume nke ndị bụ nna wee lọta agbụrụ ya to the fourth generation. Ka nke ọlụ ọ bụghọta ka o bidoro na agba ochie. Ị ga-afụ maka ya nwe nwata nwaanyị ekwuru maka ya a sịrị na di ya nwụrụ, ewee sị nwanne di ya jee ka o kuchie ya bụ nwaanyị ka ọ na-amụta nwa n'afọ nwanne ya nke nwụrụ anwụ. Ewee sị na ya nwe nwoke ka ya nwaanyị mekwuchara o ruzie mgbe ọ ya agbanye mmiri na-akpụ nwa n'ahụ ya, o wee withdraw ya wee gbasa ya n'ala. Akwụkwọ Ancient Book wee sị ya bụ nwoke ahụ na ọ nwetara mpịawa azụ. He died for that single act. Onye ma bụ nna ndị withdrawal. Ya? So ihe o mere because na ọ chọrọ ka o prevent ya nwanne ya from inwe successor, inwe mkpụrụ. And ihe ji ebe etu a ka ọ bụrụkwa ofu onye na agbụrụ anwa ka e wee nwee ike maintain the family line, ka a ghara inwe distorted blood in the family. And nke ọ dịka nsị kọwa nya akwụrụ m na ọ bụrụ na esi ka ije weta distorted blood anwa ka ọ bịa nọ na ngwuru anwa, ọ ga-ebukwa ofu ngwuru anwa, ọ ga-ebukwa ofu ụmụnna na ọgwụ na ụmụnna okenye rie. Ihe ndị anyị na-eto avoid those things onye ka eji sị gị si emeni ya. So it's not allowed at all n'ọdịnala Igbo. So ihe ndị Igbo mere encourage bụ ọ bụrụ na for any reason, ọ bụ for the any reason na-enwere ka esi wee rie mperi mmadụ na-awa amụtara, a man is allowed to get a second wife. Ma ọ use other method. Ọ bụ na amụtara nwaanyị enwere ike isi nwa nwaanyị nọrọ, enwere domere other method list. Yes, mana ọ bụrụ ka eje mee adopt, no. Enwere so many ways to kill that. Ya gwa gị na enwere ike nwoke ahụ nwere ike ime gịnị. Ọ bụrụ na ọ mụtara nwa nwaanyị na ọ mụtara ụmụ nwaanyị, ọ mụtara nwoke, enwere ike isi nwa ya nọrọ ka ọ mụta dị ọkpara ya nọchi fu ochie di. Enwekwara ike ijikwa afa ya nwoke lụta nwaanyị ọzọ, ma ọ gwara na ya nwoke anọzi nwaanyị nwunye ya nwekwara ikikere ịnụtakwa nwaanyị ya anọkwa na-amụta nwa n'afa gị. So ihe niile ahụ eji eme ewu na ndị adị responsible ide eme ihe dị etu ahụ ka e wee nwee ike coordinate ya, mara agbụrụ esiri ya wee na-atụtụ ime na ya bụ ka a ghara ịmụta onye ya ebutere famili ahụ ihe ịkụ ọta n'ọdịnihu, maka na a na-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ya to 4th generation. Ịghọtara ihe kpatara Igbo ji wee kwue ya njisi ka gwọpụta taa wee kọwaa ihe a ka ịghọta ihe kpatara ya nọ, mana because of selfish interest and because of that na-achọ ka e protect ya the white man religion. Ndị mmadụ ejizie because of no one man one wife, one man one wife. In other words, na ọ bụrụ na amụtara nwa si jee gota nwa ị na-egota ọ bụrụ na a na-agwọ ọgwụ otu anya adị etinye ya ose,
ị chọrọ ịsolve problem ijeze butezie more problem nwere ihe nye nsogbu onwe ike emecha ọ bụrụ nwatakịrị ya egbu nne na nna ya tumoro maka amara ebe esipụta ya ma ọbara ọ bụrụ ọbara nwere obi ọmịiko to nne na nna because ọ bụrụ biological ọbara ọ bụrụ ọbara nne na nna and ijeme nwa adult nwere ike ọpụta echi ọnwa emechazie mmụta nwa nke o nwere ike ọ na-edina nwa gị maka na onwere dị feeling ọ bụrụ the same blood dara on na dị ụmụazị nne nna o nwere ike ọbịa ọ na-eme ọtọnọ dị iche iche na-eme ọtọnọ dị iche iche n'ebe ndị nọ na ngwuru amụkara ọ bụrụ the same blood. So achọghị m ka vidio atọ ogologo ọ bụrụ na analyze ba the implications dị na ya adị ekwuzi okwu onwe ka esi wee follow in inweta blood matching adị very difficult and so on and so forth nwere ọdụ ka anyị esi wee here. So ndị Igbo our ancestors are wise ghọtara ya wee kọwaa ụmụ ihe ndị a ọ bụrụ omenala Igbo mana ụfọdụ ndị mmadụ na-eme ka e protect one man one wife ụmụ culture ndị ọcha therefore introduce something that everybody in future generation na the family ga-ata afịa in one way or the other. Ka m kwụsị ebe a echiri na anyị ga-ejikwa another interesting topic wee bịa ịnedecha vidio a tụsara ya ndị enyi gị ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a nkụziri ma ọ bụ nkụzi nkụzigoro gboo ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri enyi send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gazie.